okenye biko ihe m chọrọ ka ịkọwalụ m bụ mgbe nwanne kwụ m nọ ndụ isi abalị etu a ericha na ịzapụ ihe n'ilo ọ sịghị ịzapụ ihe n'akụkụ ụzọ ga-azapụkwa n'ezi so ruo ma tata nne m na-emekwa ya mana aghọtaghị m ihe ọ pụtara. Ijugwe nne gị? Ajụgo m ya ka mmechi ọnụ. Ọ dị mma maka na ọ na-adị mma eju ihe iju ọtụtụ ihe mmaala bụ ihe njụ mgbagbuo ahụ ịjụta ya ejide ya aka ị na-etozi ha na-asawanye na-agbasa n'isi na-aghọtawanye ezi site n'akụ na uche nke iji wee nke bụ nke gị mana ndị gboo nwere ife ụfọdụ fa na-emegasị ya wee jụọ ha kọwalụ gị nke mbụ ịnọ n'ọnụ ụzọ wee ri nri ndị gboo adịekwu ya si gị bụrụ nri apụ ọnụ ụzọ na ndị mmụọ itiwa ukwu ha dịekwe ka anọ n'ọnụ ụzọ wee ri nri ha kwenye na ndị mmụọ na-abata ma na-eri nri soro wee riwe ha batawazi onye nọchi ụzọ ịkụzitezie ka kwụrụ ọtọ ukwu agbaghị obele nwa nne gasị bụrụ nne kwa n'ụzọ na ha nọ n'ụzọ eri nri ndị mmụọ itiwa ukwu nke a ofu ihe ndị gboo kwenyere ya nke ọ na-ekwuzi bụ ịza ihe ndị gboo adịghị ekwe ka azapụ ihe n'ezi fa si nọ na-azapụ ihe n'ezi n'abalị na-azapụ akụ na ụba na ịza ihe n'abalị zapụ ya n'ezi echi niile na nwere ihe na-eme ya enwe isi nọ n'abalị ka eji akọ ihe ya apụta echi niile. N'ezie ọtụtụ ihe na-eme n'ife bụ n'ime mmụọ ka na-ahazi ịhazi ya n'ime mmụọ pụtazi ya ife. Ọtụtụ ihe na-eme n'ife bụ n'abalị ka o ji ebido ogodo osisi akụ n'ọfịa otu ihe pụta ụlọ gbasago abụba mana ya na anyị gafeta abụba ya ọmị ya apụtaghị ịpụta nwetụ iche ọ gbasago ofu abụba ọ n'abalị ka o ji wee pụọ ome punite gbasaa n'ụzọ ọtụtụ ịpụta nwetụ iji fe akọsaga aba na abụ mana na mgbede na ịgafe ya ọ ka dịka mkpịsị aka ihe na-eme n'abalị ebuka ọtụtụ ihe mmụọ bụ n'abalị ka o ji eme oke arụ ọnwụ na aka n'abalị amahịa na aka ata arụ n'abalị ndị mmadụ na-aka anwụ n'abalị ndị ọjọọ na-aka na-agagharị n'abalị ọtụtụ ihe ọjọọ n'abalị ka o ji maka na ọchịchị na ihe ọjọọ nwanne otu ka ọ dịkwa na ịzakọ ihe n'abalị ndị gboo kwenyere ịzapụ anụ ihe na-ezizi ahụ ya ezi na ịya azasasị ihe ọma na-abịara gị n'izu ahụ mana iwu nke za na-efie mana ọ ha n'abalị esoghị zakọ ya n'akụkụ ịjụghị ya onye ahụ ike ọ bụrụ na ọ jụọ nne ya nke ọ sị na ọ jụọ ọsị amechi ọnụ nke ọ na nne ya amaghị ya ndị nna ada ama ụdị ha ọ bụrụ ịbaghalụ nne ya mara ihe ahụ onye amaghị ya amaghị ya ọsọ afọ iri na ịtatọ ọ bụrụ na nne ya ajụtaghị ndị ọya na-ebute oke mechie ọnụ ahụ ka iwe da mana na ọ maghị ya onye weghalụ nne ọ mara ihe niile ọ bụ na onye nke ajụghọ kịta otu ọ jụgo kịta ịjụwa ihe ị ga-amụta ọtụtụ ihe abụrụ otu ihe ndị gboo ọ na-azafu akụ na ụba.